Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si na m kwuru m akwụrụ na m gbawa m agbawa. Onye unu na-anụ olu ọzọ gwa Chukwuemeka Ojemba ndị Igbo. Onye mụ na ya nụkwa taa wụ Chinakala Ifie, the man who has taken it upon himself to unite ndị Igbo niile, bringing over 30 people to South Africa, to Cape Town, to celebrate the Anambra Igbo Day celebration. Anambra Igbo Day celebration. Igbo a ga-emenwe hara ndị Anambra, ndị Anambra ebe a ka Igbo kwuru, ebe a ka Igbo. Anyị na-ekele ndị Igbo niile ebe ọbụla unu nọ. Ị nọ na Nelspruit, ị nọ na Mpumalanga, ị nọ na Durban, ebe ọbụla ị nọ na Joburg, ị nọ na Pretoria, bịawa, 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 bịawa na Cape Town ebe ndị Anambra na-eme Igbo Day. Ebe a ka anyị nọ taa. Udo na-achị n'ala Igbo niile. Pine Estate. Taa ka ọ dị. We be original. I live estate. Banking is a must. I live estate. Land banking is a must. I live estate. Land banking is a must. I live estate. Land banking is a must. You want a good land? Pine Leaf go run am for you. You want genuine land? Na Pine Leaf go run am for you. You want a table land? Pine Leaf go run am for you. Land without problem. Na Pine Leaf go run am for you.